Govano Anambra State bụ Ọkammụta Chukwuma Soludo na-ekwu n'ụlọ ọrụ South East Development Commission SEDC kwesịrị ka ya na ndị gọvanọ enwere na mpaghara South East jikọ aka n'ọrụ. O kwupụtara nke mgbe ọ na-ele ọbịa wee nye ndị ahọpụtara dịka ndị otu nke SEDC na obi gọvanọ dị n'Amawbia ka anyị sonyere onye nta akụkọ anyị Ejike Abana maka akụkọ ahụ n'uju. N'ọgbakọ ahụ, Gọvanọ Soludo kwuru na ọ dị mkpa itinye uchu n'ofu amụma wee gwa ndị otu ahụ ka ha gbaa mbọ hụ na ihe ọbụla ha na-eme bụ nke ga-anya oghe n'afọ 5 na-abịa abịa ma tinyekwa uchu n'iwepụta usoro tọrọ atọ iji nyere ndụ ndị mmadụ aka. Onye Chief Executive Officer nakwa onye isi oche Board of Directors nke ya bụ SEDC Dọkịta Emeka Nwogu kenere Gọvanọ Soludo n'ọrụ ọma niile ọ na-alụ n'ebe o metụtara ahụike, agụmakwụkwọ na akụrụngwa. Na mbụre ka onye Managing Director nke South East Development Commission Maazị Mark Okoye kwuru na ya bụ otu bụ nke amụma ya bụ ime ka mpaghara South East bụrụ ebe kachanụ n'ebe a na-ewunye akụ ma ịkwalite mmepe nke ọnọdụ akụnụba.